Akwa anyị na-ebe ebelata mmadụ ịgwa mmadụ. Like mgbe e kwuru one press release from Ọhaneze, I countered it. So I didn't contact in Lagos State. What they did, my brother, also so ọba agba onye eze anyị bụ mmadụ eluwa na enwe ebe ọbụla na press release si obodo na ometa ihe. Na e nwere ndị eze na Lagos. Na ndị eze na Lagos erute ebe a, mara ka anyị si wee mee, mara from us. Nke bụ eziokwu bụ na Alaba International Market, most of the land dị n'ebe a, ndị ọbụla niile nwere. And ndị Igbo soro ya n'aka ha wee na-arụ na-edevelop. And ndị Igbo develop cha ya, eje to local government wee jee nweta ihe a na-akpọ allocation paper. Then allocation paper ahụ ka anyị rikwa, anyị na-enweta dị ọ bụrụ ọdị C of O mainly. Then each shop, ọ bụrụ na plaza onwe shop, shop nwere ike ten shops anọrọ. Then ha nweta mgbe batara ebe a wee nụ na empty land dị n'ebe a na a na-azụ ya azụ. Mgbe bụrụ ebe chairman ọ dịba bụrụ ndị amị ebe a wee si na enwere ndị achọrọ ibi ebe a, si ya na ala ebe a bụ ndị Igbo. Wee Chief Azubike kwere ekwe eke na Obosi, former president, former chairman of this Anambra Association, nwere ala ebe a. Chief Uche Obi nwere ala ebe a. Jiboye nwere ala ebe a abụọ ihe Obosi Obosi ọ ya sị na onye na-eme n'obodo si osisi a aka enweghị ike kweta n'ala wasa ndị a ndị a wee bịa rụbazie foundation ya, foundation rụbazie ya eke. So ewee nụ na nwere ndị developer na-arụ, ha chọrọ inye ebe a ka a tụrụ shopping mall n'azụ ebe a and the ultramodern car park. Oge anyị hụrụ ya, mgbe ọbụla ndị a bịara ebe a, mgbe ọbụla ndị polisi ebe a iwe ahịa ndị nwanne bara ndị ọbụla niile were bịa wee sị na ọha wee ebe a Ọba Oseni late, ọha nwe side a ere ọjọọ ka ọjọọ, ọha nwe other side na ha nwere akwụkwọ na ọha nwe ebe a na arịsịrị ndị Igbo ebe a wee zuo ndị Igbo wee na fight ndị ahụ kpọọ polisi eje Abuja jee court. Ọ gbasara ebe a, ọ gbasara nke ogidi na eze sọrọ Naijiria na ọhịa pakọ nke ebe a ọ gbasara side a. So nke a na-eme ihe niile a ozi na gọọmenti chairman ha na ndị a dị serious inye ha ebe a na ya na-achọzi ụzọ enwe ndị shop nke nọ n'iro n'onwe ya mere ha jegbachisie ya last year. Nwanne ahụ abịa ọkịta ya mere ka uche m na-alachi azụ si a weta jụọ masa, why should you not call the shop without my consent as a deputy chairman? I said, let them bring their allocation paper, which they brought after that. Nwere ya but onwe ya nwere ya qualification of power. Ọnụ ọkịta aka m na-achọpụta n'ebe a ka a chọrọ isi wee mee ụzụ ka ife a chọrọ iwe ebe a wee ruo ibu. And mgbe m gbara ọchịchị ebe a, enwe ndị bịara pay ihe gọọmenti si m na ha chọrọ ịrụ ọtọrọda market na Alaba Arago na ha ka ekwe ka ha market ya Sambolu ebe dị gọọmenti ndị bank Sambolu na nwa mebe ọ mana ọsị kịta anyị na-eme ka ihe niile a na-reflect isi na ya ndị Ecobank ndị na-asụ. Yes. So now, kịtazi ihe meziri bụ ebe ọ na ndị agbụrụ aka court ndị ọmụ niile jụ ala enyeziri ndị a pere mpe, ndị a wee nezie canal, shiftuo canal for them to get more land for that particular thing ha chọrọ ịlụ. Ndị ọbara ya abụọ ala eshiftuola canal. Ọ bụrụ na onwe ya bụrụ obi na eze oshiftuo canal ya na anya ọkpọ gbasakwa ya anya. Ndị ọzọ emezi eje weta ezi town plan na ka town planning with ndị LAPGA n'uzuzie ha ụkọ asabọs akwọ kata ebe a na eweta ngwa ji wee rụọ ya. First furniture ahụ, our hope of authority of Alaba, our forefathers rụrụ ya. Ọ bụrụ ọmụwa ebe ahụ ọla anyị o nwere na-enye anyị nsogbu ebe a. So mesị ana ngabụ ndị bi otu esi akwa ya bụ individual. Nwanne anyị nwoke nwere 200 and something shops ebe a. Eze ọ bụ ebe a esi ọ na mma na anyị si encourage ya bịa ka esi abịa and o jikwa akwụkwọ o jikwa eme nke ya o nwere process ala akwụkwọ ya ibi na enyere assessment nke ọ kwụrụ over to 50 million naira na akpa gọọmenti. So many of them ebe a jisi akwụkwọ, so nwere ike nwe ha akwụkwọ. So ihe a na-akọ na ọ nọ na canal asị o nwere nke na canal ekwesịrị bịa meet the leadership of Alaba market. Ọ bụrụ ruo election na-abịa meet anyị. Ọ bụrụ iwu ọgba aghara bịa itinye anyị. When governor came here, he made the accreditation of Alaba.